Ọhaneze Ndi Igbo ekenekwa m unu ma ọ bụrụkwa na unu ya anụ because this time around achọrọ m na unu anụ. Ọ bụrụ na unu ya anụ Uncle IB afọ m video email mana o nwere something m pick na that video. O nwere gịnị something m pick na that video. You watch ya the comment section of that video ya afọ na ndị mmadụ chọrọ isele gị n'ọnụ ka ha tagbuo. O ji wee mara na this disease of Omenala na ụka being mentored by onye Omenala bụ ụzọ eziokwu. This disease has eaten deep like cancer in the heart and mind of our people. So many people are not here. So many people are this man has influenced a lives oyabona to the point of no return anymore. Okamani Igbo chobali uji anu maketa achikadi before it affects everybody. I am not against Omenala, and I will never be against Omenala. Manongweli hi kuna that video Uncle IB and I will still quote it. Isi na mami ha no na megine na chiku na enyi ya mmadu. Mana onye nyeli enye has can onye nyeli enye anaha e use it to the appropriate thing o kwesiri iji aweme. Isi na onwegodi ihe ichori ukwu. Ngodi ihe ichori ukwu pass the right message. Mana onye na agwu ya ina agwu ya in a way oji we fuge kwa onye ala. The person will never listen to you. Uncle IB from this video, and I'm very, very pleased by it. Mana hencho keep pay attention. Ghana your comment section. Kefuna this thing we are since has eaten deep like cancer in the mind and heart of our people. And where is in what here? As it stands now, most of them know nurse nature something you trigger hana kadabu Ili Yam mad. Most of them knows now to that point because their mind has been programmed, including their mindset have been programmed. Another emeti and another emeti and odero mma na ndocha melunu nka na ndocha melanka na ndocha melanka obo ihe nna ha nwere ndocha batana na Igbo and nna ha ụfọdụ funi ha na eme ha mma. They sent their children abroad early to acquire those wealth and came back and develop their family. They acquired those wealth and came back and developed their community. Manaketa, our people nele anobin na ha. Lecha ya jeje bulu slave no bodo Igbo. Dono kwa die na abambasi na ndocha melegi wa ndocha lele our forefathers. Then our forefathers to you, he claimed they were taken forcefully. But now you choose to become a slave on your own to a white man in abuse. Na abuse kwa the aircraft ha creating. Iji away gak everything where daily gives. A means of transportation before, when the mother joke waga, as time goes on, I want a horse. As time goes on, I want a camel. As time goes on, I use the horse. As time goes on, I use the train. You think na no de lo hamman bahu. Ulu ne kukwanu kune me hun neme. Malo no kunu si channel loku, malo no kesi ekuoku. Things are going haywire. Igbo na one anwata mumba ibeta na family. Mpa nwe ike na eme Omenala mana mma na-eje ụka. Mpa na-eme Omenala mma na-eje ụka. Akpọrọ ụmụazị na-eje ụka. So ma sịkwanụ mba jebenu ka mụ na mpa m solo jejeme ha abata family akadị n'udo. Mana ọ bụrụ zikita. Onye ọbụla na-achọzụ ka igbu ili ya mmadụ. Onye ọbụla achepụtago mmụọ ha ji anyụ ọbala. Everybody has become a chief judge. Everybody has become gods and goddess in their respective zones. Before kana agbala agwu also. Before apụta sị na agwu mara onye aka eje lụọla ya agwu. Some parents are na-asị nna na ha chọrọ ka nwa ha mee eze nwaanyị, na ha chọrọ ka nwa ha nụọ di, na ha chọrọ ka mee nkanụ. Efo kịta na a young lady ejije gbuchi onwe ya tacha ndụ ya afụfụ. Obuzi ni ha agaghị ọlụ ya up to na chi ya si na eze nwaanyị bụ ihe nwale ya that she has been wasting her time on this one. Ehe na study home master ya for long. How do you think you can be perfect in it? All of a sudden ego kata act you see na art work or gonna able doctor because you went to the same university na ya abanwu na ọgwụ na ya abanwu mmadụ operation. It will not work. You must pass through those processes. Onye lecture gị onye mentor again that dibia ahụ mgbe gboo ya pụta fụ nwatakịrị despite fan and dibia nwale ya but another dibia will groom that person to the level ọ ya bụ groom cha ya onye ahụ amalụkwa n'ihe ochie dike ahụ makwa
onye ahụ amalụkwa ihe ahụ ochie dike ahụ ma ochie dike izi ya si eje kpata m mkpọrọgwụ dị otu oje kpata mana efoza young boy gbagide boy megide zugide uche ngide mkpụrụ mmiri megide ihe ọ na-emegide ọ na-eweta akara of 30-35 38 ọmaba asị gị na ọ na-eme na omenala na ụka egbuwe na anyị na ụka eme nka na ọjee n'ụkọ na nwere ihe o mete. Why didn't you start early? Ibido n'oge so that you master what you are doing. If onye a jụọ ya mkpọrọgwụ dị otu a gịnị ka ọ na-eme ọ sị gị laịla ya na ọ mara ya gịnị ka nke anụ nwa na-agwọ mba ọ mara ya ihe ọ dị afọ ya nweta nkịta nweta ewu egbukọ ya ọnụ wee n'ite amụnye insensị nwee anwụrụ ọkụ jebute isi akwụ onwe ihe adịka isi akwụ na-achacha na jaminate ha na-adịkwa n'ukwu na ndịkwa na nkwụ ma egbutuo ya amụnye ya ọkụ anwụrụ ọkụ a na-asụ everywhere achọ akwa rere jegote ya adị dọbasịcha were ekecha ụmụazị ngwa na-ekedolu m ya. How did we get here? How did we get here? That the GO no being Mathias don't na nke na confuse a generation. I am go in a midst of disaster already, but you are creating chaos in that disaster anonymity already, and people are buying into it. I told you that we are all influencers in the field of Banish. Are you mentoring a generation? Are you influencing a lifestyle that you will be proud of? Are you influencing a lifestyle that you cannot control? Because at his stance now, even him, Mathias, cannot control the chaos in our society, the Igbo Land today, all because of a statement. Up to now, otendebe her apology, or put a berosin na that video melon by him and out of annoyance and sell any den down with Jidelmaka, Bueha, Buena, ha, Buomaza. You correct that statement. Madonna somebody G we bill somebody G shaping his own ideology. Nechem was I in order, keep the bube. Chief is that to every Igbo person Igbo today na joke and Igbo no Igbo begging. The chief is here to the every Igbo girl Igbo today. Na-ejoka na Igbo na onye Igbo ibe gị mana ịpụta ezi si na Igbo love themselves, Igbo fụrụ onwe ha n'anya. Somebody anọrọ obodo ibe ebe ọ lele onwe ya si slave na-ekpo nsị agadi nwaanyị na-ekpo nsị agadi nwoke na-esoro na-eje enye ha ọsọ nri na-enye ezi nri donodi ya na-asị na ndị ọcha eme na-ayị wa everyday ọgbụ free wifi dị na company ọ na-ekpo deti ọ na-aza dosbin na ya everyday ọgbụ wifi family ọ nọ na be ha na-alahụ na be security ụmụkwa na room ọ hapụ wee gbagowe ebe ahụ ka mma karịa ebe ahụ obi. Parable of the prodigal son. I will return back to my house, to my father, because even the list of the servants in my father's house is feeding well more than onyawan on a base. Some of them Ili Ji Yam Festivall again. Some of them Ili Ji Yam Festivall again. Man, I put it to everybody that supported this mass disease that is spreading fast, all in the name of Omenala. To everybody that is supporting that thing, I'm still saying it. That the GO will post the death of your loved ones on social media. And by the time you will feel the pain of people. He will be the one to post it to your loved one. Trailer crush go ha or bulumbe how make something in Yemego or bulumbo making mad no catanuzo like this or down. Or put video where oka lapatagona oka mena and kanama Jesus alapatagonia. That day you will cry and help will not come your way. That day you will scream. That day you will know that indeed something has gone wrong somewhere. And to every elder now for this thing, na ride on. To every elder, a grey hair was once a blessing in Igbo Land, but now a grey hair has started being a curse. On the other side of life, now your children are not living up to the potential you wanted them to be. Weapon ake one ofe tupu oga aka mmadụ. Weapon ya n'ofe tupu oga aka mmadụ. Ekuchakwanụ.